Bishop, good afternoon. Wepụ aka n'isi go. Abakwala nga dị idewere m aka n'isi. Abakwala nga dị idewere m aka n'isi. Ọkwa onye bụ load na-etinye aka n'ishi. Ị na-apala load, pasakwala ya nga. Ị mara sị enwere load ịpa na patuo na comment section. Ị mara na enwere load ịpa na patuo na comment section. Ị ma bịa here na apasa ya n'isi otu onye na. Don't come here again para load bịa nga. Bishop, nye m di. Onwe di na-enye m. Ị bịara interview. Agbago m hie. Ị nọ na di? Mba. Emere m gị interview mbụ. Onwe di nyere m iji ọsịsị m na ị ga-akpọgote m ọzọ. Akwai mana ihe ọbụla mere nga na-aba na social media. Ee. The phone na the lot of your life. Madam, your name on the give out to them here. Anam na di. Onye ka emeghe kwanụ ka nwoke, onye na-alụ kwanụ. Ya gara ije ka nwaanyị nọrọ ọfụma. Okay, ka m laa azụ. This man, see this man. Yeah, this woman, grown ọfụma na. Akwụkwọ m na-agba mbọ. Elekwu na ara gị. Ife a juru ihe na-afịa. Gịnị juru ihe? Ihe na-afịa. Chi yiri onye na-eri diet. N'otu ede nnọkọ onye na-eri diet, ebere gwa m sị ihe ediri ihe m n'ahịa. Otu yiri onye na-eri diet. Kama tọ n'azụ diet afọchaghị n'ahụ mere. Look at, get kpacha ahụ oke boy. Get kpacha ahụ ndị akpọrọ boy. Bịa ga-agwa m sị ya anaghị n'ahụ m n'ahịa. Ha anaghị n'ahụ m n'ahịa. Tọ n'azụ lewa ya na wọl ahụ. Lewa ya na wọl ahụ. Were reverse bịa. Bishop, ọ gịnị kwa? Ọ dị ka ichira m na chọọchị ya. Ọ dị ka ichira m na chọọchị ya. Lewa anya na wọl ha. Look at diet enwe nke nọ. Enwe diet gosiri na ewo nwaanyị. Enwe diet nọ na oge yicha kola abụọ. Iche ndị trenega ndị NYSC na kampụ. Eya prostrate. Icha training ndị NYSC. Look at. I like her diet. Ibra nga bịa agwa m se ewo nwaanyị. Kola abụọ bịa were fonu gị. Ka were fonu gị. Ewe fonu a n'ihu gị. Ka m sụmọrọ ọdụ. Ịdị afọ ole? Adị m 46. Is it? 46 years. Listen, I'm not joking. No, ịdị afọ ole? 46 years. Ịdị 46 years. Yeah. Ị nọ na ịdị 46 years achọghị di. Afụbeghị m na. Emube nwa elubeghị. Mba. Mba. Na family onye ka ị chọrọ ịga na-aga nwụọ. Mba na. Achọm that laughter. Na family, which family ka ị chọrọ ka ị ga na nọrọ dị anwụọ elie? Bishop, ị na-ekpeziri m ekpere ọnwụ. You are close. You are already close to your grave now. Only one from 40 above, and they close to grave.
ọzọ imechi ndụ eleghị bịara na-abịa ime akpa nwa gị ka dị active Eh. ị ka na-amụli nwa kawo iv ka ị chọrọ ime Mba, ụrọ Ivy. ere 46 years Eh. 46 years then ele ara gị kwana Ọkwa nke a m gosiri gị. ị ga-eme chestas bifo ara gị afụta na ị ga-eme chestas bifo ara gị afụta Lee ya nga na. wepụ aka gị that's ị ga-epu ụzọ pozishọn ọ bifo ara gị afụta ị nọ 46 years nne gị na nna gị ka dị ndụ Mba. ha anwụchaala Ha kara nka nwụ. ịwụ ọfa chai ndo nna ọwa ọfa na-ewu na ma ọ wee m ga-eme gị nta leta isi na 46 gịnị ka ị chere ekwe nke mgbe ịlụbeghị O nwere nke m fọrọ nụ. onwe onye bịaranụ chai orphanage daughter na amụbeghị ndị nọ 46 years ebe isi na nọnyere anyị M nọ Port Harcourt. gịnị ka ị na-arụ nka chai Eriga m akwa. iri ghe gịnị Akwa. ele ihe ịrụ ha na Port Harcourt ga-esi iri gị akwa ire gị akwa ka ọwa iri gị akwa Asị gị eriga m akwa. ire gị akwa Akwa ụmụ n'ime nwaanyị. ahịa ebe ị gbaala 46 years ele ndị chọrọ na ọwa ụmụ okorobịa ka ọwụ ndị shuga dadi M chọrọ onye tọm with 2 years and from 40 nwoke from 47 and above. ọhịa ị chọrọ ịsa akpa nwa gị dị mma Ọ dị mma. ele otu isi mara ite ekele ene mbụ wepụ ya Ofu. ele ihe iji wepụ nwa itekere en Ewepụ m ya o, m mụrụ ya amụ. ị mụrụ ya mụ oke but ị bịara bifo ga-egwa m sị ịmụbeghị ịlụbeghị di Mba kwa o, asị gị na m amụbeghị nwa, esi m ka ihe mere m alụbeghị m di, sị gị onwe ke m bịarara. iwe onye ebe Amụ ya Abia steeti, ebe na-abịa isi ala Ngwa North, Nsulu. ebe n'isi ala ngwa Nsulu precisely, Nsulu. iwe onye ohi Mba. otu ịkwara ahụ ụmụ nwoke lee imele nwaanyị na nwaanyị mbụ Mba kwa o. amụrụ gị n'ụkwụ Mba. nwe ha amụ Ka m gosi gị ya. come on damn you Chineke agbaghị ọkụ igosi Mba, na onye aga m gị asị gị na m ga-eyipụ akwa. igosi onye gị igosi m na enwe ha amụ ọya mere eji n'ọfọ damn you ya mere eji n'ọfọ 6 years ịlụbeghị di igosi ma na-enwe ha amụ ukwu otu mkpịsịrị aka ya dịcha nnọọ aka iji ahụgharị n'ike aka iji emerenụ n'ike gị ịtapụchala mbọ ya damn you ịtakụcha eze ya remove you Idoba mbọ. asị nye damn you Chineke agbaghị ọkụ kolabọ irighị hụ diet ọhịa ahụghị jikwa ahụ kolabọ ya Ịfụnanya na m na-eri diet. asị nye damn you Ọ ga-awụzi nyere m aka. The bishop nyere m aka. Na edere m enyemaka, nyere m aka. oke ike ọ gara gị Mba. abụrụ gị ọnụ Mba kwa o. kemgbe ị nọ 46 years nwa ahụ ị mụrụ onye ị mụrụ ele ebe ọ nọ Ọnwụgo. Tele Rosanna ọ nwụrụ anwụ nwa gịnị ka ị mụrụ ya Nwa nwoke. igburu dem a na-egbu
Mba kwa ọ Huh? ife o jiri asụ. Mba, Igbu ya egbu. ka ịkwanụ ka m si egbu ya m na-egbuzi mmadụ. How many minutes ka ị na-anọ n'elu nwoke before gị na-arịtu? Ọwụ m na-anọ n'elu, ọ nwoke na-anọ m n'elu. Ị dị aṅụ amụ? Mba. Ị dị aṅụ ha ara? Ị na-echi ihe ara how many minutes? Ka ọ chọrọ. How many minutes ka ị na-echi ihe ara? Na m echeki time. Ọ ọṅụjo. Ị meela kamera down mbụ? Mba. Ụka otele ọ gara agha? Olo. Gị na onye akpa ama ọ rụọla? Olo. Ara ọ gbaala gị mbụ? Olo. Ị ji enwe akwụkwụ? Olo. Otu yiri man na owu ọ na enwela ndị ike ochirila mbụ? Olo. Ị ji agba ọsọ eluigwe? Ele chọọchị iji ishi na ya agbaga dị ọsọ? Redeem. Ka ihe mere nke mgbe ahụ ịgbaba ndị chọọchị nụ ya ha nye gị? Ndị chọọchị ọ na-enye n'ụdị? Okay. Ị nwere ahụ ushi? Mba. Olo. Ị ga ma toilet nshi gị oji eshi ike? Ọwụ every time. Ị ji aṅụ bread na mineral? Ana m ata bread, but m na-aṅụ mineral. Nwa agbọghọbịa nwere ọrịa ọrịa shuga, ọrịa mamịrị nọ 46 years. Ọ ji awee nọrọ ime abalị ga na-aga anyụ mamịrị na-anyụ na-abata na-anyụ na-abata? Mba, m na-anyụ sọsọ once till the next morning. Ị nọ 46 years, ị nwere BP? Mba. Ọbara mgbada ala ọ dịghị? Oke, ị nwere ọbara mgbada ala? Ọkwala obi ọbara mgbada ala low BP ya bi. Normal BP ka m nwere, normal BP. Okay. Ọ ji awee nọrọ atamanya ụkwụ gị oje eme taa? Mba. M na-ahanga ụkwụ n'elu self 2 hours. Gaa na bathroom gaa chi moto ọwụ. Gaa na room, start up there, gaa na room gaa bụ chi moto nke na-ahanga ụkwụ ọwụ. Asị gị gaa na room gaa ha nga dị ụkwụ mamịrị otu ị na-eche ahanga ụkwụ ọwụ. I say stand up there, gaa na room onye ha nga ịnọ 46 years ilubeghị di. Ha pụtara wee hanga ụkwụ. Ha pụtara wee hanga ụkwụ n'elu. Asị gị enter room ọ ya gaa ha nga ara dị ụkwụ. Bishop gaa n'iru mewa m interview. Ị ga-aha ngili okwu ọwụ? Onye m chọta dị ọwụ m ọ chọọ ka m hangele m hangele. Kromonto pattern ndị kromonto hanga of labor. Mmadụ ole tara ala gị kemgbe ị pụtara ụwa? Ọ sọsọ ofu onye. Ise? Ofu onye. Naanị ofu onye tara ala gị gị hang mala ụkwụ? Onye m mụrụ na nwa na ọ na-alaiki ka m na-ahangị ọkwụ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ị ji etiri onye ọwụ mkpu? Ana m etiri ya. Ọ ya tie ya nga ele mkpu ị na-etiri? Ana m etiri dị mkpu ma o nwee ife mmega. Tie gị mkpu itirile last, tie mkpu itiri last. Ntie ya ọ ga-adị romantic, ọ ga-adị. Enwe onye gwara gị sị gị tie ya ka ọ dị romantic ọtọ ụtọ. Tie mkpu itiri last, ọ nwaghị maka ataghị ihe ọwụ.
Mba, what I once. Take me three last. Oh, daddy. Yes, baby. I love you so much. Oh, yeah, baby. Oh, now come Nate. Okay. Oh, daddy. Oh, mpa. Oh, mpa. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Ahụrụ m gị n'anya. Tie ya ka m dechapụ ihe m dere ya. All continuation, yeah. Like. Tie ya ka m dechapụ ebidoro from mpa. Oh ya. Bishop I sing it Ompa. When bentry Ompa. Ana m ede English nga ihe m dere here na akwụkwọ ide Igbo. Okay. Tiere m ya otu isi tie ya n'English. Mee were Igbo deme. Yeah, baby. Yeah, baby. You're sweet. You're so sweet. Baby. Give it to me, baby. Oh, baby. Oh. The baby's coming. It's coming. It's coming, baby. Yeah, baby. Tata, toto. Toto, tata. Toto. Yeah, baby. Yeah. What phone number? What phone number? Okay. 081. 081. So 081 51 40 2641.